Gentleman Mike Ejeagha bụ Nwafọ Igbo, egwu ya ga-adịgide n'ụzọ pụrụ iche maka na egwu niile ọ kụrụ bụ egwu o ji kọrọ ndị mmadụ akụkọ ịmụta ihe n'ụzọ ego na n'ụzọ na-atọ ụtọ nke pụrụ iche nke ukwuu. Ngwa sapụzie ya ugbu a ka ị wee gee ma kirie otu eji mere ya mmemme ịgba afọ 91 nke o mere nso nso a n'obi ya dị n'obodo Enugu. Mr. Charles Ogbu, ụfọdụ na-akpọ ha di na nwunye mana achọrọ m ịkpọ ha afa iche iche. Mr. Charles Ogbu na Miss Amarachi onye Atama. Biko ka ịba nkịtị obere oge nke eme ntị unu elekwuo n'anya ebe a. Ihe a mmadụ na-abụ ọbara na-anụ ọkụ. Onye ebe a onye isi ndị onye agha na nwanne ya NGO otu achịkọbara ọnụ na-abụrụ gọọmenti na-enye ha ihe ọbụla. Ọ na-agba mbọ na-afụ na ọ na-eje na nsọtụ ime obodo niile na-afụ na ụmụ nwaanyị ndị na-enwere ka ọha ha maọbụ ụmụ nwoke maọbụ ndị na-enwere ụlọ. Ị ga-agụta ụlọ ole ma ole o si wee na nkwado ya bụ initiative wee rụpụtara ndị mmadụ. Mr. Charles Ogbu Bafia aka m ga-eyi ya igwe eji ekwu okwu ọkọnwa onwe ya ọfụma. Onye nke a na-ebe a bụ onye a na-akpọ Nwaada Amarachi Atama. Mụ na ya mata n'afọ 2015. Onye bụ onye isi Ọja Cultural Development Initiative. Ọ na-abụ ama ọja ndị mmadụ eche n'ọsọsọ ọja a na-apụ n'ọnụ, mana ihe ọ pụtara bụ omenala na ọdịnala mere gịnị jikọrọ anyị ncha. Onye bụ onye isi a ọ na-abụ na na-akwalite omenala na asụsụ Igbo. Aga m enye ha igwe eji ekwu okwu ka ha gbakere anyị ihe banyete ha na mmụọ ha ji wee si na ọ dị mkpa ka eme ya bụ mmemme. Ha bụrụkwa di na nwunye rapụkwanye ife ha yi na-arụ. Ihe dị ya bụ Gentleman Mike Ejeagha Omeka ngwa ka anyị n'olu ụlọ. Ihe anyị gosiri ebe anyị bụ ncheta ọmụmụ Gentleman Mike Ejeagha. Etubere ebe a mgbe anyị pere mpe amadụ na Mike Ejeagha mana ana m eche na ọ bụ ihe ndị otu na-akpọ mit ya bụ ihe na-adịghị eme eti akụkọ a na-aka akọ na-abụrụ ọrụ ya. Mana ịdọkọtara ịfụ na Mike Ejeagha bụ fresh and pure asịrị na ọ bụ mmadụ m ga-afụ anya metụ aka ọ bụ ndị privilege for me. So Mike Ejeagha hapụrụ once again. Ihe anyị ji maka ebe ihe anyị na-eme bụ ihe anyị chọpụtara na-eme n'ala Igbo kịta ụtara anyị kwado ịbịa n'ala Igbo be anyị efu onye agadi nwoke na agadi nwaanyị nọ onye anọ ọ na-ata afụfụ, onye anọ onye ike biri ụlọ aja na biri ụlọ isi nọ ụbọchị ọ ga-ahụ famili onye a gosi otu ego rụọ ọpset ụlọ elu ife ebunata ofe eme mitin tụkọ milions ife enyi onye ahụ ọ rịrị ma ọfili onye ahụ bifiti mbere ya. So anyị na-eche ekiri uche anyị anọtị bịa na-enwe ihe ị ga na-emere ya nye mmadụ bifiti livi dịka ka ịtụ onye mmadụ bụ ebe ọgụgụ ka ime ka ha mara na ndụ n'ụgbọ ibi nwata ebe anyị ga-eto ya nwata dị ga emere ka imere mgbe ọ nọ ndụ ya bụ ja mma na ndụ ya ha hụrụ egwu ọhịa dị ọdịgọsọ ebe a maka ọ rụrụ ọ bara niile mmadụ onye nọ ị na-ahụrụ ka o si ebi ndụ ọ nọcha atacha afụwo ịrụwu dị elu ka ibunata ozu ispend 1 million ihe ya. So ihe anyị na ebe anyị na-egbu nna Amarachi Atama bụ ka anyị change that bad that culture na-edevelop n'ala Igbo na-eme ka ndị mmadụ lapụ ndị mmadụ ndị agbataobi ha na-ata afọ ọnwụọ arụmụ n'elu dowere ihe a ga-emere ito mmadụ n'ọnwụ orishi. Ihe anyị na-ebe ebe bụ ka anyị kọwara ndị mmadụ na ihe ọ bụ ị ga-eme mmadụ ka mmadụ mere mgbe ọ nọ ọ na-adị otu a. Ekele m nọ ekele chemu n'ike mba Amarachi Atama adansi ka ide ka alụmọ jazz achịkọbego ụkwụ ọmọzụ ebe m ga-atụnye ya maka na ọ bụrụ na anyị kọba akụkọ ka anyị si wee hazie ọnọdụ a taa ọ ga-eto ogologo, mana isiokwu anyị dịka o si wee kwuo bụ ka anyị bido na-aja ndị mmadụ mma na ndụ maka na ndị Igbo ebidogo omenala ịja ndị mmadụ mma
n'ọnwụ mmadụ nwụghana ebe niile ekwobe a na-ajụ akpara iso onye mmanya onye kedu ka a ga-eme ya emekwa ihe niile ọ bụkwa na anyị ga-ebido na-enedo onwe anyị anya dịka ndị Igbo ịbụ nwanne gị chọrọ enyemaka enyela ya aka ịhụkwanụ nwanne gị achọghị enyemaka mana o kwesịrị gasị ya deme isi ya deme na ọ bụrụ na anyị na-emekwara otu ahụ na ọ ga-adị mma karịa mgbe onye ahụ nwụrụ nke anyị mụtara ọfụ ịpụta na igwe Facebook na ihe niile wee dejube wee na-ekenekwa nnukwu mmadụ anyị nọ n'etiti ya ikore ọnụ na-eso mmiri na anwụ ọkọchị na ntangere ka Igbo gbanahụrụ gị ọsọ egwu ka Igbo ọkpara bụ asaa osisi ka osisi ndị ọzọ elu osisi ka ọhịa nna m gwara m na ide ebube na Igbo gbara ka ụwa gbazuo mmanwụ na-agụ mmụọ na mmadụ okwu ide mmiri na-ekpochapụ mkpọtụ ụgụrụ na-awụsa mmadụ ụzụ mmiri na ahụ ụzụ ọkụ na-eji mmiri ya kpa ike o si na ibu igirigi na-awụsa n'ọkọchị ikere ọnụ na-aga n'obodo anyị ozi ogozi tụgharị ụwa niile ozi ọkwa otu ebe gazi ụwa niile osisi na-agba ndị obodo na agha nọ nso ikoro abịara m ka m kelee gị na anyị kwesịrị ekele nnukwu mmadụ ka ya ibu Mike Ejeagha ibe na-ekele m gị o ekele m biko a na-akụgbara aka ebe a biko nụ Amarachi biko bịa nso na ya bụ ife ọgwụbe n'ụzọ pụrụ iche o nwekwa okwu ọzọ gbara ọkpụrụkpụ ha ka chọrọ idigbo anyị maka na ọ dị mma na ha kwuru ya bụ okwu gaa n'ihu Ebe anyị nọ n'ọzọ achọrọ m iji ohere a kelee ndị Igbo niile na-eji Igbo ike mgbe anyị bidoro ihe a anyị planere bụ iri obetu na Jos na apụ na but ka anyị na-eprogress ka anyị na-aga n'ihu n'ọrụ anyị ndị Igbo from all over the world na-akọntribute ihe anyị na-eme onye nke weta 2,000 onye nke weta 1,000 onye nke weta 500 onye nke weta 5,000 ife anyị mara ihe na-eme na-edobe nchekwa ụlọ ife anyị mara ihe na-eme arụwaga ebe a ihe efuru a na-arụ ebe a arụwaga ihe a so biko eji ofere anyị ekele ndị Igbo niile all over the world ndị sọpọtara ihe anyị na-eme ụzọ dị iche iche biko daalụ n'ụzọ pụrụ iche ji nwere ekele ka anyị ruo anyị ọma biko n'agbanyeghị na anyị na-ekele ọ ga-adịkwa maka emetụ aka Ọga Clinton ekele m gị Ọga Clinton ekelekwa m gị ọzọ chiakọsị na ndị volunteers niile otu a hapụcha n'azụ ekelesịa m gị volunteer bụ ndị agha kwụrụ ụgwọ ekele m gị ndị kamera niile a na-ebe a akwụkwọ ụgwọ ha sị na ha ga-abịa wee hụ na ha haziri wee kọfa wee mee onye a nna m chọrọ ịgba mba ka jiri nwayọọ maka na ọkpụkpọ ego ka abụ ha ekelesịa m gị ndị Tiger Food butere anyị mmanya ruru 150,000 ekwe ka ọ dị ebe a agaghị ebido kewu ya ọ Tiger Drink ka ọ bụ n'Ọnịcha ka ha nọ ahụhụ m onwe ndị na-aṅụ ya onwe ndị na-aṅụ biko onye otu nye nyere bụ ekele m ije anyị DJ Pistok akwụkwọ ya ụgwọ dadị anyị na-akụla ya egwu Mike Ejeagha ụlọ ọhụrụ mkwado adịghị Claire ha unu ga-ahụ ya na isi ebe akwụkwọ ụgwọ ma nke oyi n'ụtụtụ ma nke oyi n'ehihie akwụkwọ ya ụgwọ ọtụtụ ndị mmadụ akali ya ọ bụrụ na anyị kọba afọ nwa ebe a ga-ebido Mr. Silencer o mere anyị bana niile ma house number ma nkewa na-ekpasasịla anyị ozi ma ọ bụrụ na ọ bụrụ n'ime enyela anyị aka na-akpasasịla anyị ozi nwaanyị decoration downtown decor anyị nọgidere egwu a nwaanyị ọma ị nọ ya felu m aka ọmalịcha nwaanyị ọmalịcha nwaanyị ya na asị ya nọgidere egwu na-akụ 11 p.m. ebe anyị na-edozi ebe a n'efu anyị akwụghị ọgwụ ụgwọ nwaanyị decoration ekele nwaanyị ọkụkọ ekele m nwaanyị ọkụkọ ụlọ ọkụkọ ndị anyị na-eri anyị akwụghị ụgwọ naanị ha na-eji ụlọ okporo anyị siela anyị nri
Chineke kọtara unu niile. Chukwu gọzie MC akpọ ọkwa ya si ụgwọ MC ekene m gị.